nwoke nwa gị na-akpọ ọgalanọdụ kedu ọ bụrụ nke ọgalanọdụ kwụrụ ebe anụ kedu na-apụ ka ị na-akpọchi nwa m ọ dị ka o nwere ihe ṅụrụ iji ma ụgwọ unu ehi 2004 ị na-achọ ịgba ọsọ na 2020 ọ dị ka ire iyi ebe ka ebu akpa m eji gba ọsọ o nwere ụzọ esi ebe m na-eje kịta m na-eje bede ọkwa ifu bede a na-eje njesi ịbata ngolu unu ga igolu unu m ngolu unu ga ikwu nwuhe ụgwọ unu eluma ntọilet onye m na-eje bede ya kịta my sister ego onye m wee gbaa moto ọ ya ego a nọ na nkwale ọ 20 by 30 50 by 100 n'iche na njesi ịbata kịta nkwọ ọgwụgwụ na just merụ m estimate ego iji ru na ịma na nwunye m nara ana hapụrụ m ụmụazị ọ bụrụ nwanne gị nwaanyị ahụ nsi na ya nụnụ ka anyị gawa ọgụ kama hapụzi ikwu ụgwọ ụlọ ndị dị afịa afịa bụ Ọgọchukwu okwu mmụọ mana eji wee mara ya bụ ada alụ London so ebe ahụ ka m na-eje kịta ọ na-Abakaliki Chineke mee nwa ọma ọsịsọ apụghana m anya mara nụgo m ebe afụ ya ịnatabakwa iwenata m keeki enwenata nwere m nke gbara ọta ya ezigbote keeki ma ihe a na-alụ ọ ndufuga ka ọ ba ahụ edufugana m bravo nnọọ ngwa landlord 2004 ka m na-akwụ ụgwọ ya ewere m eje gbara ana ọsọ ka nwa agba You think say they wise? You are a mumu man. Jesus! Jesus! Ndị nnukwu agwọ nọ n'ime ebe a. Butekwa na nwa akwapụrụ.